So good afternoon, sir. Eke you couldn't pram on you. Enya, hey, Gary, King Gary, Pram, Agadi Mokena, Norotum Gana. Papa me who be one sided. Tea and Pram, Agadi Mokeni, who not. Where you got, well, I was so. Hamburger Bianca. I want to Korabi. Never that. Hamburger Bianca, you don't put Agadi Moka, guess I got him. Kitakana, Becor. Come on, how I never know how to do. I don't have Bacora. Get an apple. On Abacora now, room. I heard the power. I hold the Coram. Pilota get lasso. Okay. The letters on it. Tonwa. Much Lord. Tonwa. Enya Tonwa no le wanya na do dia tineka bagoko. Onye ke sagi ga na onye onwa ko nwoke. Bia. Kore ba he ja gba ihe ọkụ. Onye weda. Agbakalakwa m weda o. Ị alụ ọkọ, ị ji aka ọkpọ. Asụkwara kara mmadụ ihe. Isi ji aka ọkpọ iwe bọsa. Asụkwatara m bọọlụ. Nwere amụ. Enwerekwara m nwanyị. Ewu nwanyị. Elehi ji ga yi te before ị na-eyi gị before. Elehi ji ga yi te before oteyi igwe aka yiri ngwere egbu. Mgbe yiri mkpụrụ amụ agadi nwoke ga-ebịa ga yiri mgbe before. Jipụta te n'iyi n'isi. Ọ ka ịpụtakwara nkara na m bụkwa nwaanyị o. Ka ịpụtakwara na m ewu nwaanyị ama mma enwe nwaanyị. Bubi ha ahụ Chineke agbaghị ọkọ. Jipụta te nwaanyị iyi n'isi dị a. Ntakara na ewu nwaanyị. Ajụrụ gị mbụ iji aka ọkpọ. Akụrụ akwada m ọkpọ agbakara m mbọ. Dewe fonu na ala ga la azụ. Elekwala ka ime gị ụta. Elekwala ka ime gị ụta mena ga ọlụghị ọkụ. Akwa m gbara kokoro enu. Eleghị ije eme gị ụta mena ga ọlụghị ọkụ akwa gị Ka ọ gbadakwara alụ. Ọ gbadokoro elu. Otele sana. We esagega. Imega sagin. Eche mese wo nwanyi imega sagin. Emegara sagi o. Akwa m ọdọdụkwara iburu. O burukwa ibu. O buru ibu. Akwa m o burukwa ibu. Ije me sagin. Emerekwa sagin. Bịa so get on no. N'ebe ahụ. Elekwere m gị otele gị na kwesị ewu nwaanyị. Enwerekwa m otele. Inwe otele. Enwerekwa m otele. Nekwa otele ebe a. Ka awụ ike. Ga-esi nwere otele. Ihe awụ ike. Ga-esi nwere otele. Lekewe otele. Ịma ihe otele. Nekwa otele. Ada metarakwa side a. Otele side a. Imekwara side a. Imekwara side a. Oburu otele. Oke mbọ ya bụ ya wuru otele.
Yes. Ah. Otele nchokwara metara kwa otele ana erekwara ere. Okay, were ka na-ere. Eh. Okay, agala ga ezu nke ahụ. Bịa were phone. Onye be. Abụrụkwa m onye Nsụka. Wepụ aka n'isi gị ka e were ihu gị kwụbatara m na skrin nga. Mam ihe ndị enwe Nsụka ji nwechaa bansa bịa nga bịa ịgbagha bọọlụ. Ihe ka ọsọ bịara ji ọda dị nnọọ yicha nnọọ sama ndị na-eji egwu ala. Bishop amakatakwara mma. Onye ka ị mara mma n'ahịa. Ọ n'ihu m ka ị bịa ọ n'aka m ka ị mara mma. Ị ga-ama mma n'aka onye bịaje ịlụ gị ga-esi m makatara mma. Itekwara size clothes kịta kwa ị ga na alikekwara m. Ndị eyitekwara size clothes kịta. Ndị eyitekwara ya kịta. Eyile ka mme gị ntafe gaba. Mme gị ntafe. Ele ihe na-arụ. Mụnwa na-amụtakwara ọrụ na side a. Side ebe. Na side a ebikwara m Lagos. Ibi na Lagos. Ịrụghị akwado gịrị na Lagos. Gịsị na-amụtara ọnụ na side. Nna amụkwara mekanik moto. Nna emekwara mekanik moto. Ị na-amụ mekanik. Nne gị na nna gị ha dị ndụ? Ha dịkwara ndụ ọfụma. Onye goofu ma onye ara nọ na family nne gị na nna gị? O nwerekwa onye gurupu na onye ara nọkwa n'ebe ahụ. O nwerekwa. Ife ntiele mbụ. Fenti amakwara m ihe bụ fenti bụkwara m. Mana adafgo m na before. Oge m na-agbakwa bọọlụ, mgbakwa adakwara na ana. Okay. Ịgbaga bọọlụ ha gbalie gị elu gaa taa n'ala. Agbatara m bọọlụ ifukwa ndị otekwara anyị na bọọlụ ahụ. Abịakwala ihe a ka bịa echichela anya explanation of bọọlụ gị ahụ end ya here now. Ịgbaga bọọlụ kwụ ka okocha bịa nga bịa gwa m sị agbaga bọọlụ. Ewetakwara m ego that time. Tere Chineke agbaga ọkụ. Enyi awele ihu ga yiri akpa skuul agadi nwoke agadi nwoke. Bịa nga bịa akwa ma ịgbaga bọọlụ. Iyiri ọkọ gị bịa ga akwa m sị ịgbaga bọọlụ. Egbe ịdafatala ewu mekanik. Ịchọ nwoke bịa lụọ gị were tuba. Chere Chineke agbaga ọkụ. Akụrọkwa m ọkpọ agbanugo m ote before. Onye gbaga bọọlụ, onye ji achụ bọọlụ ọsọ na onye kụwa ọkpọ ele ndị iche. Onye ji aka atageti ọnụ n'ihu mmadụ na onye jikwa achụga bọọlụ ọsọ ele ndị iche. Isikakwa m ka na-agba karat, m ga-akpakwa karat maka na na-agba ọsọ, mgbakwa ọsọ makwaghị snack down. Ịgba mụnwa sla. Ọ bụrụkwa gị God, ọmụ a kesi ga-agba slack down. Ọ bụrụ ga na-agba snack down. A na-ejikwa onye chọkwara gị okwu like this bịakwa mgba gị snack down. Like ịbịa like this isi m na mmadụ chọkwara gị okwu. M ga-egwekọ tritekwa fọkọpụ onye ahụ. Tere ị bịara ịlụ di ka ị chọrọ ịwụ wife of ewutere ịwụ bansa nyere di. Ọ bịakwara m ịnụ di. Ngwanụ chere ndị ga na-akọwara ụwa sị ịwụ smackdown ị ga-etrete fọkọp. Ọwa ya lụọ gị na ga aghọ fọkọpụ trita. Lanya ana m achọ onye ọbụla ga-eme m obi amara m n'elu. Kwena na ihe nna gwa gị na achọ m those things. Achọ m ya. Ya na ịma data ara dịghị n'ime iji akọ ọkpọ biko gbata ohi a nwoke ibe m aga anwụ n'aka gị. Okay. Ụmụnne gị ọ dị ole? I dịkwara 7.
I dekwara 7. ị nwere enyi nwoke enwetakwara m enyi nwoke before but onye ahụ ọ na-akwa ekwekwa ka m mekwara ihe m chọkwara ime nchọrọ ijekwere na mekanik m ọsịkwa m ejekwara na mekanik na nwa ya na-akwa arụkwa mekanik alakwa mekanik ụmụ nwoke ole tara ala nwoke mba nwoke atabekwa m atabekwa m ha ga na-asị m na abụkwara nwoke na m na-emekwara ka nwoke mana onye m na-ayikwara nsị a na ma atakwara m ọ ga-anụkwarakwa m bifo takwarakwa m anakwa m emikwu ya na-atakwara no anakwa m eme ya mami m tikwa mmadụ atakwara m ọ tiri ọ bụ na mmadụ abịakwa nnụkwara m ha aṅụkwara mmanya ha abịa tawakwa m ị na-akwa atakwa m otu ahụ atarakwa m Otele na-atabe uto mmanya sị a ga-apụ ụzọ kwọ mgba nwa isi nwa mmanya bifo atawa ya ara gị osiri ike ara m o shikwara ike small o shidorokwa mana eyikwe push up ọ ga-epushkwara ya up ọ ga-epushkwara ya up ara gị osiri ike ga-esi m eyi push up ị nwere ara gị osiri ike ga-esi push up a na-epush ara gị osiri ike Bishop biko ọ na m eyiri push up ọ ma chikwa ike mana eyikwe push up ọ ga-eshikwa ike mana ọ bụ na ijiri aka ụta jidekwa ya ụta ijiri aka jidekwa ya ụta lanya jọwọ na ịma na ara gị shiri ike gwa m sa ara gị shiri ike ọmụ a ga-abịa dị aka m jide ara gị ụta enye desi aka gị ahụ Chineke agbaghị ọkụ iwerela aka mekanik edemonstretara m a ga-esi jide ara iwerela aka gị mekanik edemonstretara m a ga-esi jide ara gị arị dewere aka ụta a na-ejide ele ihe nọ gị n'obi na ngwando mba wa ajụjụ ka m jụga gị chebe eme gị ntavi ndo isi adịbụ onye tarala gị ngwando nna meme gị tavi ebela akwa nna ya na ememe amara ma ara gị osiri ike m ga-asend somebody nna isendịkwara onye ahụ sikwara ya na ọmakwa njekwa ebe ahụ ọ ga-afụrụ m o mejọkwa ya ọ nawakwara oge o mejọrọ ya alawa Omota, ona wakwara. Imola nwa. Mmadụ atarakwa m, mma si mmadụ atakwara m otu ịnụkwara m. Okay, gba ka m chetara ihe kwuru. Genotype ọ? Genotype m. Nke emekwara na school. Amakwa m nke emekwara na school ihe edere ebe ahụ edekwara lanya na ma like all these things. Genotype gị ihe edere dị ọmma gị gara aga wetara gị result. Ejebekwere m n'aka m onwebego ihe bịakwara m di ejebekwere m n'aka m. Blood group gị kwado. Enwere blood onwere ọbara wụ OA. Enwere ọbara wụ OA. Enwere ọbara wụ OA. Na school ka oge m nọkwa secondary school ka emekwara. Na secondary school m ka emekwara. Ozole. Hapụzie nọmba gị. Kwekwana otu mmadụ chọtakwara ifo m kekwana otu onye ahụ echikwa kpọrọ nọmba gị ga-ewere m nọmba m nye. Nna na-abịa. 081 5714 1817 Ọgwụla. Ọgwụkwara. Ọgwụkwa onye ọbụla kpọrọ gị ga dị stop wapụsị m that na. Bow. Thank you.